has already told us, we want to quickly look at the theme or topic. Anyị chọrọ ka anyị na-anya nsogbu anyị. Let there be light. Ka e nwee, ka e mee ka ihe dị. Let there be light. Ka ihe dị. Can you place your hand on your head? Bisa aka n'isi gị. You will make a declaration Ị ga-ekwubi okwu n'isi onwe gị. Over your life. Ị ga-ekwubi okwu gị taa. And as a representation of your family, Dịka ị na-anọchi anya ezinụlọ gị, over your family, you are making a declaration ị ga-ekwubi okwu n'ebe ezinụlọ gị nọ. That by reason of this program, N'ihi abalị a, darkness is giving way. Na ọchịchịrị ga-enyefe n'ezinụlọ gị. Darkness is giving way Na ọchịchịrị ga-enyefe n'ezinụlọ gị. From your life, Site na ndụ gị. From your marriage, Site n'ezinụlọ agbado na nwunye gị. From your business, Site n'ebe ị na-azụ ahịa. From your family, N'ezinụlọ gị. Even from this community. Site n'obodo anyị a. Darkness Dịka ibisa aka gị n'isi. Giving way. Ọchịchịrị ga-enyefe. That declaration is Mepee ọnụ gị mee ekpere ahụ ugbu a. Dịka ibisa onwe gị aka n'isi. Na ọchịchịrị ga-enyefe n'ezinụlọ gị. Ọchịchịrị ga-enyefe na ndụ gị. Ọchịchịrị ga-enyefe na ezinụlọ gị. Ọchịchịrị ga-enyefe n'obodo gị. Ọ ga-enyefe n'ebe ị na-azụ ahịa. Ọ ga-enyefe n'ebe ị na-arụ ọrụ. Jesus. Mighty name we have prayed. Amen. Mepee your Bible. Genesis chapter 1. Sapee akwụkwọ nsọ gị gaa na Genesis nke mbụ. We'll look at verse 1, verse 2, and verse 3. Anyị ga na-anya na isi nke mbụ, isi nke abụọ na isi nke atọ. In the beginning, Na mbido, God created the heavens and the earth. Chineke wee kee eluigwe n'ụwa. Now the earth was formless and empty. Mana ụwa tọgbọrọ na nkịtị. Darkness was over the surface of the deep, Ọchịchịrị wee nakwa n'elu. And the Spirit of God was hovering over the waters. Mmụọ Chineke wee na-agagharị n'elu mmiri. And God said, Chineke wee sị,